n'aha Nna na Nwa na Mmụọ Nsọ. Amara nke Onyenwe anyị Jesu Kristi na ịhụnanya nke Chukwu Nna na mmekọrịta nke Mmụọ Nsọ dịrị unu niile. Praise the Lord. Hallelujah. The Lord is good. And all the time. With joy, I welcome all of us to this Sunday's Eucharist. We celebrate Ayanako Kanke Asa Nia Oge Easter. Otuka Siago Emume nke Nzuko. We thank God for the gift of life, for his many blessings and favors which we cannot count. And as we thank him, we hand over to him our lives, our families, our pains and sorrows, our joys, our cares and worries. And even as we do that, we keep in mind those who asked our prayers, especially the poor, the sick, those among us who were not able to make it to this Mass. We also commit their intentions to the altar of God, praying, Lord, to his love and mercy to grant all of us our heart's desires through Christ our Lord. Iji kwadozi maka Mr. dị asọ ka anyị lota na anyị bụ ndị njọ n'ume a na-eyọ Chineke mgbaghara maka njọ. Ekwupụta m gwa Chineke jike niile na na emeghela m nke ukwuu site n'echiche na okwu n'omume na site n'ịhapụ ezi omume kwesịrị na m ga-eme. Site na mmehie m, site na mmehie m, site na mmehie m, nke kasị ukwuu. Ya ka m ji arịọ, Maria dị ngọzi, Virgin akpọ na ndị mmụọ na ndị nsọ niile na unu ụmụnna m ka unu rịọwara m ose bụrụ ụwa. Ka Chineke jike niile merụ anyị ebere, gbaghara anyị njọ anyị ma duru anyị na ndụ ebighị ebi.
Ka anyị rịọ arịrịọ gọsara Chineke mkpa gị nwe ọla ya na ọ ga-aza gị. Ajamasị a nwere ndị yọrọ ka anyị lụtafa na ekpere. We pray for all private intentions of the members of Charismatic Prayer Group, for the repose of the soul of Ezine Dorothy Agwe, for the soul of the repose of Mrs. Joy Emayali, as requested by the CWO. That of Dorothy was requested by Nzan Lolo Ezekiel Ewim. We also join in thanksgiving to God on the wedding anniversary of Evans and Veronica. Onye nwe anyị nna dị obiọma, biko were ebere nara ekpere anyị. Ebe anyị kwere na onye nzọpụta nke ụwa binyere gị n'ebube eze gị, biko mekwanụ ka anyị ghọta na ọ nọnyere anyị mgbe niile ruo na ngwụcha nke ụwa, dịka o siri kwa anyị na nkwa. Anyị na-arịọ gị ihe ndị a site na dị nwere anyị Jesu Kristi nwa gị, onye gị na ya na mmụọ nsọ dị ndụ na-achị Chukwu ebighị ebi ebighị ebi. Ihe ọgụgụ ewetara n'ọrụ ndị ozi. Ma ebe Stephen jupụtara n'ike mmụọ nsọ, o wee legide anya n'eluigwe
hụ ebube Chineke, hụkwa Jesu ka o guzo n'aka nri nke ike Chineke. O wee sị ha, lee, ana m ahụ eluigwe ka e meghere ya, na-ahụkwa nwa nke mmadụ ka o guzo n'aka nri nke ike Chineke. Ma ha were oke olu tie mkpu, kwuchie aka na ntị, were ọsọ nụkwasị ya. Ndị akaebe ụgha, ndị gburu Stivin, wee wụsa uwe ha n'ụkwụ otu nwa okorobịa a na-akpọ Sọl ka o legide ha anya. Ha nọ na-atụ Stivin nkume ka ọ na-akpọku Onyenwe anyị sị, Onyenwe anyị Jesu, nara mmụọ nke ọma. O wee gbuo ikpere ala, werekwa oke olu tie mkpu sị, Onyenwe anyị, atụkwasịla mmehie nke a n'isi ha. Mgbe o kwusịrị nke a, o wee daa n'ọrụ ọnwụ. Okwu nke nsọpụrụ ụwa. Onyenwe anyị bụ eze kacha eze ụwa niile. Onyenwe anyị bụ eze, ka ụwa ṅụrịa ọṅụ, ka ndị niile bi obodo niile osimiri gbara gburugburu ṅụrịakwa ọṅụ. Ikpe ziri ezi na ezi omume bụ ntọala nke ocheeze ya. Mbara igwe na-ekwupụta ikpe nkwụmọtọ ya, mmadụ niile ahụ ebube ya. Unu ndị mmụọ, sekpụrụnụ ya. Onyenwe anyị, ị bụ onye kacha elu n'elu ụwa niile. Ọ bụkwa gị kachasị chi niile ndị ọzọ elu. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ Mkpughe. Mụ onwe m bụ Jọn nụrụ olu na-agwa m okwu sị, lee, ana m abịa ọsọ ọsọ. Ụgwọ ọrụ m dịkwa n'aka m. Aga m eji ya abịa ịkwụghachi onye ọbụla dịka ọrụ ya siri dị. Mụ onwe m bụ Alfa na Omega, onye mbụ na onye ikpeazụ, mmalite na ọgwụgwụ. Ngọzi na-adịrị ndị na-asachapụ onwe ha mwụda ha nke ọma, n'ihi na Chineke ga-enye ha ike iru mkpụrụ site n'osisi nke ndụ ha. Ọ ga-enyekwa ha ike ịbanye n'ime obodo ahụ site n'ọnụ ụzọ ama ya niile. Mụ onwe m bụ Jesu zitere gị. Mụ onwe m bụ Jesu zitere gị mmụọ ozi m ka o kpughere gị ihe ndị a niile, nke ị ga-ezi nzukọ niile. Mụ onwe m bụ mkpọrọgwụ David, bụrụkwa nwa si n'agbụrụ David pụta. Mụ onwe m bụkwa kpakpando ụtụtụ ahụ nke na-enwu ọkụ anwụ anwụ. Mmụọ nsọ na nwanyị ahụ alụrụ ọhụrụ na-ekwu sị, bịa onye ọbụla nụrụ oku a, ya bụkwa sị, bịa onye ọbụla akpịrị na-akpọ nkụ, ya bịa. Onye ọbụla ọ na-agụ, ya nara mmiri nke ndụ ahụ ṅụọ na-akwụghị ụgwọ ọbụla. Onye ahụ nke na-abịa
Onye ahụ nke na-agba àmà banyere ihe ndị a niile na-ekwu sị, ee, ana m abịa ọsọ ọsọ. Amen. Bịa, Onyenwe anyị Jesu. Okwu kosebuwa. Hallelujah, hallelujah. Onyenwe anyị kwuru sị, agaghị m ahapụ unu dịka enwe nne enwe nna. Aga m alọghachitakwuru unu, mgbe ahụ obi unu ga-aṅụrị ọṅụ. Onyenwe anyị nọnyere unu. Ihe ọgụgụ nke ya si na ozi ọma dị asọ nke Jọn dere. Jesu lere anya n'eluigwe wee sị, ọ bụghị naanị ha ka m na-ekpere ekpere, kama ana m ekpekwa ekpere maka mmadụ ndị sitere n'okwu ha wee kwere na m. Ana m ekpekwa ekpere ka ha niile bụrụ otu. Nna, mee ka ha dịrị n'ime anyị, dịka gị onwe gị si dị n'ime m, mụ onwe m adịkwa n'ime gị. Mee ka ha bụrụ otu, ka ụwa dum wee kwere na ọ bụ gị zitere m. Otito nke ị nyere m ka m nyere ha, ka ha wee bụrụ otu dịka anyị onwe anyị si bụrụ otu. Mụ onwe m n'ime ha, gịnwa n'ime m, ka ha wee bụrụ otu n'ụzọ zuru oke. Ka ụwa wee kwerekwa na gị zitere m, na gị hụkwara ha n'anya dị ka ị siri hụ m n'anya. Nna, achọrọ m ka ndị niile i nyere m soro m nọrọ n'ebe m nọ, ka ha wee hụ otito nke i nyere m n'ihi na ị hụrụ m n'anya tupu atọ ntọala ụwa. Nna onye ezi omume, ụwa amaghị gị mana ama m gị. Ndị a makwa na gị zitere m. Emere m ka ha mara gị, aga m emekwa ka ha mata gị karịa, ka ịhụnanya nke ị nwere n'ebe m nọ wee dị n'ime ha, mụ onwe m kwa n'ime ha. Ozi ọma nke ose bụrụ ụwa. God is good. A na-azakwa ebe a n'ike ọgwụgwọ nọ a ga-akpọ nke a gịnị? God is good and all the time. If you're happy and you know, clap your hands.
If you're happy and you know, and you really want to show that you're happy and you know, clap your hands. If you're happy and you know, shout amen. If you're happy and you know, shout amen. If you're happy and you know, and you really want to show that you're happy and you know, shout amen. If you're happy and you know, laugh for Jesus. Inachi, ihochi, aneme, nanduge. If you're happy and you know, and you really want to show that you're happy and you know, laugh for Jesus. If you're happy and you know, hug your neighbor. Say, Achuku gozerem giyo. If you're happy and you know, hug your neighbor. Almost again, no, you hug wrong way. Now, I hug you. If you're happy and you know, and you really want to show that you're happy and you know, Marco your neighbor, Marco. If you're happy and you know, do the fall. Amen. God is good. And all the time. Psalm 16 verse 11 says, in the presence of God, there is fullness of joy. So whenever we congregate before the Lord, we should be happy. Magana mo nya no na obi unless me na enwe mgbagha. Awu na ide enwe mgbagha na imalo yin no obi imalo go na whenever you come. If oma ga-eso wega. Because no na iru ezi chukwu ka anyị nọ. Ọ bụrụ ajọ chukwu. Chineke ada eme ihe ọjọọ, na-eme ihe ọjọọ. So onye ọbụla zutere ya kedu ife ọ na-emele onye afọ. Kama na ọ nọ nwee ike na ma aghọta ya, maọbụ gị nwa ama aghọta ya, maọbụ otu m si atụ anya ma bụ otu o si bịa. One thing is certain, that whenever you come, ife ọma ka ọ ga-eme, because he is good. It is in his nature. God is good, so it is part of his nature. He cannot contradict himself. Therefore, there is nothing that will come from him that is not good. And that is why the psalmist tells us that in his presence there is fullness of joy. I just have to walk up my faith to believe that and then hook onto it. Today, in the gospel of today, John 17. It is very conversant with the development of the Gospel of John, the movement. There stages in that gospel. The Passover feast happened in John 13. Then from John 13, immediately after the Passover, Jesus started instructing just his 12 apostles across the crowd. After the Passover, by the way, the Passover was held so after that, obido kuzberu fankuzi, because normal now time has come. So those teachings on Yelofa, if you would spare time, go through John 13 to John 16. John 17, after the instructions, just hour. By the time Judas Oligo achicha egwensu banye ya n'ime omegene opuo ochichi igba Jesu bido kwubaziva imana sometimes on abo maybe our dad or once dad or mom rapo. One of the things in the wooden mad but perhaps bona
the fellow wasn't present at the point of departure. Because no one can no be no kudole and no get wo fife mo bi bo. So so people who before they transit, now they're very important. If I have nkuzi Sermon on the Mount, very good anyway. You know, it is the new commandment, by the way. Mananka kuzilefa bo ife ocholokafa jidaka that will lead them even after ascension we just celebrated. So today, onwelo ifo yol na John 17. Jesus bele for 3 items. Uzi ifito 3 themes. The first, by the way, I don't know you see, okay? The first, every 7th Sunday of Easter, but John 17 ka go. Ye if I go na gospel na book, the first item Jesus bele. You find it in John chapter 17 from verse 1 to verse 8. Ye be bolo second item bele from verse 9 to verse 19. Ye see the last item 20 to 26. First item, he prayed for himself. Second item, ye be for the 12 apostles. The third group, anyị nwazi ebe aka ọ sị nna Adam ekpere sọsọ maka ndị a, referring to the 12. Anyway, the 11 because Judas apụọna. Ọ sị mana ana m ekpezi ekpere maka ndị ga-esi n'ozi ha wee kwere na m. Gịnị dị ife afọ? Anyị nwa. So it is a thing of joy to know that Jesus prayed for us even before ọtafufu wee nwụọ obele anyị ekpele. It is a thing of joy, but it is more important to pay attention to the content of that prayer. Kedu ife ọ yọrọ n'ayịyọ? Ke ife ọ yọ? Agụla n'oziọma. Nna achọrọ m ka ha bụrụ otu. O kwuru ife a not less than 3 times. Onye kwuo ofu ife ugboro ito ife afọ dị mkpa. And each one, if you crescendo, na-enwe ọ na-adị intensified. Okwu nke mbụ obenata, okwu nke ịbụ tinye ife, okwuzie nke ịtọ okwusilie ike. Kafa wee fu otutu inyere m mgbe kere ụwa. So it is God's desire na anyị ga-abụ gịnị? Na anyị ga-abụ ofu. Ayịya Jesu yọrọ. How far? How far can I say? I am ofu. Oh, Jesu nwa David mere anyị ebele. We can look at it from different dimensions, but in brief. Number one, the Christian community. We are not one. We all pray to the same Christ. But at some point in history, when people they break it away. Alright? Because from inception, it was just one Catholic and Apostolic Church founded by Christ. But if we're going to in a mado, Odekata ndị kwe na ndị maka na asị na omenala na-asị ya ka o si sọ ọnya dị eme gịnị ada ana. So ife devalugbo, as far back as I won't bother you with that to take our time, the year 431, again, when first people that departed from the church, the Assyrian community, Hapuori. 20 years after, Oriental Orthodox Eastern Church, by 1054, the Eastern Orthodox, so to add, man continues there, naga, until 16th century, when they belong with reformers,
Bibido nkefa Luther, a monk, a priest and monk, by the way. O pull out. Na 1517, si na ifu pọrọ na ekwetazi na ọ na-ajam ni dikiri ya ọka nke bido. Kaba. A na-eme ụmụnna ndị Anglican. Henry VIII, you know the history. His wife, amụtara nwoke, the king of England then. So, chọọ need an heir to the throne. Onye ga nochi anya. Or chọọ to take another wife. Pope Clement said no, ọjụ. Also blow to her. Na ife afọ na afọkwazi. Ọ pụọ n'ụlọ nwaanyị ọzọ. Incidentally, nke afọ ọnụ, amụkwuru nwoke, a na-eme. So, anaga Chukwu n'iru. Ife bụ nke Chukwu nyere ya ime gịnị? Agwa sị na nwa bụ onyinye Chukwu. So, obido nke ya na England, emesịa later, John Calvin, kwube the foundations of Presbyterian Church, which later started about 1690, though in Scotland, but John Calvin was in Switzerland. Kita ada agotazi on magana enwezi so many people beginning their own at any time, but if you feel like ibido. So, kabulu the church. Mana enwelo ifebu domestic church, but the family, with the nucleus of Oka. Then communities ni nine or in here. Chineke bele sika gini me kanyi boro ofu. Ife m ga-ajụ onwe m bụ ekpere a Chukwu kpere, Jesu kpere, ana m enye aka ka aza ekpere afọ, ka m eme ka ekpere afọ ka a ghara ime gịnị, ka a ghara ezi ya. Remember, he tells us in Matthew chapter 12 verse 30, he says, whoever that does not gather with me scatters. You are not gathering with me. What are you doing? You are scattering. So, all if all walai. Now today, I would then ask myself, what am I doing? Can even not contribute? Ijifu, nabuofu. Makana ayo chukwu yolanyi, o yolo Chineke n'ifi achọrọ ka emelie. Ife afọ chọrọ ka emelie, anya ga-emelie ya. A na-ekili m ka foto. Anya ga-emelie ya. Ife ọ chọrọ ka emelie ya, anya ga-emelie ya. Whatever that is worth doing is worth working for and worth waiting for. So, mbọ ka a ga-agba iji fo na-eme gịnị na-eme nwulie. Number one, we have to desire it. Anyị ga-eme gịnị? Ọ ga-agụ anyị agụụ. Ọ gụba anyị agụụ, then we start working for it. And working for it, they were very important to know how, method, means, and you see I work for it. In the first reading of today, I for the stoning of Stephen. Okay? Who championed it? Saul, who later became Paul. Why did he do that? Because Saul then saw Christianity as a variant religion. Naturally, it is and the Jew. So Saul shall to unite the Jewish faith. Or shall Judaism couple one. So his method, if not one, operation and killing. Anyone who holds any opinion against that, can ever emonya, see would you abu? Kedum bona to unite. Method the operation and killing. So what will we get? Sinana bambo, kabulo ofu. Onye rezizie any variant idea. Or see again. Sikubo. Operation. Everything water unity. Operation is different from correction. Operation is inspired by arrogance of power. But a correction is inspired by desire to get things right. If a Paul use operation and killing. Ngaiji di iche iche
nghọta anyị ga-adị gịnị ga-adị iche iche. Kwa ndị Igbo na-asị na ofu nne na-eme gịnị mana ofu chi ahụ eke. Bụrụ agodo ejima by identical twins, sometimes omefa na-eme gịnị na-adị iche, mana ụfọdụ ifufe ya ma onye bụ nke bụ yi onwefa, mana ọzọ ha mezie omume ịmara onye nke gịnị ya na-emekọ. So now we are all different. Even difference is divine. Because God the Father, God the Son, God the Holy Spirit, they are three persons in one God. The Father is not the Son, and the Father cannot be the Son. The Father is not the Spirit. Likewise, the Son is neither the Father nor the Spirit. The Spirit is neither the Father nor the Son. So difference is divine. Even in the Trinity, I have difference. And therefore, that difference, even iche, our ability to transcend our difference, we feel this iche. Now, Chineke, if all your bujeso, or say, nna, achom kafa bulofu, deka anyi se megene bulofu. Yeah, we look at the Trinity as a model. Nna no, nwa no, monso no. Onwero nke na-akpagbu ibie fanchara nranya na mma nke ọbụla nwere ọrụ ọlụlụ iche. Nna bụ onye okike, nwa bụrụ onye gịnị, mmụọ nsọ bụrụ gịnị, onye ntasi obi. Fa na asọmpi kere ife a na-eme collaboration. When I see onye mụ na ya na-emekọ ife ma onye mụ na ya bi ma onye mụ na-alụ as a competitor, nsogbu ya na-adị. Mana nna afụ ya as onye ga-collaborate with. If you enwe friendship, because I see the person as a competitor, enmity apota. Whatever he does or she does, I must find fault with it. Why? Because I see the fellow as what? A competitor. Jesus say, kafa bulofu, deka anyị si megini bulofu. Chukwu na chọọ ikivo say, ka anyị keenụ mmadụ n'oyiyi anyị. Ọ sịrọ ka mụ kee n'oyiyi m. Ọ bụrụ I, we. Jesus sị na ya ga-ezite m ọsọ, sị na aga m ayọ nna ka o zitere unu gịnị. So if you collaboration, onye na-eweta unity. Ndị mụ asịkwa na onye chọwa onye na-eme ka ya, ọ gịnị ya eme? Collaboration, ọ na-eweta unity. Then tolerance. Maka onye ọbụla, okere onye zuru oke. Onye bụ onye ọma. Onye anọ na-akụ jidegodi aka, jide onye anọ na-akụ aka, jide aka. Onye anọ gị na-akụ jide aka. Jụkwa ya ọzọ, jụọ ya sị, onye bụ onye ọma. Ngwa jụọ ya sị, ị bụ onye ọjọọ. Ọ rịba ịza kịta. Ọ gịba ịhụ kịta. Ọ dịghị onye bụ onye ọma. Dị afọ ịbụ gịnị? Ịwụ onye ọjọọ. Oyive anyị bụ, anyị ji bụ gịnị? Ndị ọjọọ. Jesu Kristo bụ onye ọma. Naanị ya. Sọọsọ ya, sọ ya. Ngwa, by the way. Abịa n'ụlọ ụka kịta. Kedu onye dochie anya Jesu Kristo n'ụlọ ụka? Kedu onye na-echu aja anyị na-achụ kịta? Kedu onye na-achụ ya n'afa Jesu kịta? So n'ọsọ m bụ onye ọma na ebe a. Amen. Fada na-achụ aja n'afọ onye? N'afa Jesu Kristi. Ọ bụrụ n'afọ ya, ọ n'afa Jesu Kristi. So Jesu nọ n'ime ya na-eme gịnị? Na-achụ aja. So ọ bụrụ isi Jesu Kristi bụ onye ọma, fada na ya li ọfụma ma na oso n'ife a na-ekwu. But that is by the way. So what are we saying? When we acknowledge
na ya onwe anyị dịkwa imperfect. Kedu ebe o nyere anyị aka to do? O nyere anyị aka to tolerate people's imperfection. Because na o nwere onye mụ eme. Kedu onye mụ eme? Also Chukwu. And you cannot be God. Therefore, na ị mara eme. The psalmist tells us, Psalm 130 verse 3 says, if you, Lord, should mark our iniquity, Lord, who should stand? Nobody can stand before you. Ọ na ịrịba ajọ omume anyị niile ama, ọ na ịrịba mmehie anyị niile ama, nna onye ga-eguzo n'iru gị, dadị onye ga-eguzo. So the second tool mentioned, anyị ga-eji bụrụ ofu bụ tolerance. Tolerance. Then, n'ịgbazi mbọ n'inezi Jesu anya n'ịgwa anyị ka anyị bụrụ ofu dị ka anyị na nna na mmụọ nsọ si bụrụ ofu, we acknowledge na every one of us the unique, the individuality of each person. And recognizing that speaks to us of the fact that I will not hold sometimes the same opinion with everyone. And so I make allowance for variety of ideas to enrich if I name. Even Abu Sogubu, Mari insists on his own way. I recall there was a family when I was still in Nigeria. I'm not sure it's settled. One challenge, if I don't want to call it a problem, I call it a challenge. The man, Zulungu Yana High Institution, a trade and a main market, right? So, sometimes they brag. Na onye nka na nwunye ya bụ graduate, nka nwunye ya bụ doctor, nka nwunye ya bụ lawyer. So ya nwa train nwunye ya na law, nwunye ya mesia law, bụrụ a lawyer, dear law school, bụrụ a barrister. So, the man ejere akwụkwọ, ejere akwụkwọ, so mana ọ chọrọ ka ndị bịa jee akwụkwọ, right? So if I na-enwezi issues gbasalụ anwụ ife ha chi ime, whose opinion ka a ga-follow? So the woman, having been enhanced academically and in terms of intelligence, so move forward or feel that what are ideas there? I'm not sure you know. So the man I want to river onye nya jelumego kpọta kwụọ n'ụgwọ akwụkwọ na wea nya marịkwa ya kpata ego a no uche ka ya ji mee gịnị wee kpata ego ọ na-eli no ya bụ head of the family, even na akwụkwọ nsọ kwuru ya ebutelu m ife ahụ ka m hazie nwoke wee na-aba na ibe na-ewute ya na nwunye ya ghọtara na ya bụ head of the family. O wee nyebe instances, nyebe nchasị ya, nwaanyị wee chi ikwu okwu wee sobo oyibo wee sị m, Father, I do not contest the fact that a man is the head of the family, but the woman is the neck, and wherever the neck turns the head, there the head should face. N'ekili mbosi ka nulu language afọ izizi na he doesn't contest the fact that a man is what? The head. But that the woman is what? The neck. And wherever the neck turns the head, there the head should. Oh my God. Oh my, if I was eziokwu. So that, yeah, all of us they will go to lawyer to her. Just one David, Mela Yabella. We had series of meetings before we were able to reconcile. But, oh dear. I'm naturally yes. I don't want to go into who is the head and who is the neck and
who turns what? Na ife ndị Igbo na-ekwu bụ na nwaanyị mmalụ obi di ya ọ dị ka ọ na-apị di ya ka remote control. Nwaanyị mmalụ obi di ya bụrụ gịnị? Remote control n'aka ya. Kedu ife a na-ekwu? Understanding. Understanding. Definitely, onye dị more enhanced cognitively. Ideas ya nwere ike na-adị at variance with nke onye na-adịrọ. Mana ile ọma ka ejuna ji eme gịnị? Aga n'ogwu. Ndị oyibo ji sị na a diplomat is the one who says the nastiest thing in a nicest language. Amen? That a diplomat does what? Says the nastiest thing in a nicest language. If onye I say thank you, but you have undressed the person. Man also again, thank you. Why? Choice of language. My name is logic and clear thought. I say, how did he shape his mouth? Now, how to see shape one way? So, we add in if my dear friends, today, Jesus bele came again, Kabulofu, Ibofu, if on airway, ne rinne. Remember what I said, the items I wrote out: tolerance, understanding, acknowledging our individuality and uniqueness. I want to give a word to the 40th wedding anniversary, Vance and Veronica. We thank God. Now, we will be happily together when they celebrated the 40th anniversary of your marriage. Just a word I recall, anniversary marriage, Mjelo, 50th. By a vote of thanks in a hall, it was a big event. The man, the MC, the man, only heard Julian, only heard you while on a vote of thanks. So that he would tell the people the secret of their marriage, why they kept together as one, happily together, when they made the 50th wedding anniversary. So when the man was talking, he said that this happened like 5 years back. So perhaps they were wedded about 1969 or 1970. Also now, when they got married, it was a time honorable ife mebie dozie umbrella. Uno n'obodo oyibo na Nigeria mgbe ahụ umbrella mebie onwe ebe a na-eme gịnị edozie. Plastic bucket or rubber gbawa eme gịnị ejedozi apashia ya. Ọ bụ na bedroom slippers dobie enwere ike welu needle wee dachigodi ya before ekpewa ya wee dozie. So ife na awụsị na mgbe ha nụ di na nwunye na-abụ ife nwee nsogbu edozie ya. Ọ sị mana kịta na ọ na-abụ ife a na-eyi osi ibi na wedin na unu bịara ya wedin na ọ na-refer to na afele unu ji eli nni ejisa abụ unu nni bụ nke ọ na-abụ onye lisi ọtụfuo, ngazi onye lisi ọtụfuo, kọp onye ṅụsịa mmiri ọtụfuo. Na kịta na ife niile dịzi disposable. O webatazie na ezinụlọ ọ dịkwuzie gịnị? Nke kwuru nke a, I didn't say. So, anyị na-ekene unu na marriage unu adịrọ disposable. Chineke gozie unu. Unu ga-abụ ife nkụzi nye ndị na-eto eto ka Chineke nyere anyị aka, ezinụlọ anyị bụrụ ofu, kọmuniti anyị abụrụ ofu, ụwa abụrụ ofu. Onye nwe anyị nọnyere unu. Ka anyị kwupụta okwu anyị na Chukwu. Ekwe m n'otu Chineke. Ya na otu onye nwe anyị Jesu Kristi, so otu nwa Chineke mụrụ, nna mụrụ tupu ụwa tụọ ụwa niile. Chukwu si na Chukwu
Ezichukwu si na Ezichukwu, amụrụ ya amụ emeghị eme, ya na nna bụ otu ihe n'ihe ha ji bụrụ Chukwu. Onye si na ya mee ihe dum, onye maka ihe anyị bụ mmadụ na maka ihe nzọpụta anyị siri n'eluigwe gbadata. O were ahụ na Virgin Maria site na mmụọ nsọ ọ bụrụ mmadụ, akpọgbuo ya n'obe n'ihi anyị n'oge ọchịchị Pontius Pilate, ọ taa afụfụ, nwụọ, elie ya, ma o bilitere n'ụbọchị nke atọ ka akwụkwọ nsọ si kwuo, ọ rọgọ n'eluigwe, nọrọ n'aka nri nna, ma ọ ga-abịaghachi ọzọ n'ebube ya ikpe ndị dị ndụ na ndị nwụrụ anwụ ikpe. Onye ọchịchị ya na-enweghị njedebe. Ekwere m na mmụọ nsọ dị na-enye ndụ, onye si na nna na nwa pụta, onye a na-esegbu na-etokọrọ onye na nna na nwa, onye si na ndị amụma kwuo okwu. Ekwere m n'otu nzukọ nsọ Katọlik na Apọstọlik. Ekwupụta m otu mmiri Chukwu mgbanụ. Ana m atụ anya mbilite n'ọnwụ ndị nwụrụ anwụ na ndụ ụwa ga-abịanụ. Amen. Ekpere nke ndị kwere n'ụdị ga-edu anyị n'ekpere welite ọnụ, ụdị nke m fụrụ n'anya ka anyị were n'otu olu n'otu obi kọsara Chineke ọchịchọ nke obi anyị, nwa olileanya na ife anyị rịọrọ Chukwu na ọ ga-emere anyị ya. Onye mere n'igwe na ala, dị nwe n'ụlọ anyị ya. Ka anyị tinyeza mkpa ndị ọzọ anyị bụ n'obi wee bịa Jamas. Ka anyị bịakụzie nne fụrụ anyị n'anya Ezinne Maria ka o buru ayọyọ anyị niile ndị a ma ndị anyị na-ekwupụtara obugara Chukwu site n'ikpe ekene Maria. Maria dị asọ, nne nke Chukwu. Chineke pụrụ ime ife dị n'obi nwa na ebere gị, biko nna chenụ ntị n'ụlọ arịrịọ anyị butere n'iru gị ma mere anyị karịa ka anyị pụrụ ịyọ gị n'aha Jizọs.
tụfuru ife ga-asọ Chineke ji ike niile ịnara. Onye nwe anyị biko nara onyinye na arịrịọ nke anyị bụ ndị kwerenụ site na aja nke dị nsọ na ofufe nsọ anyị na-efe gị. Meenụ ka anyị bata n'otito nke eluigwe. Anyị na-arịọ gị ihe ndị a site na Kristi onye nwe anyị. Onye nwe anyị nọnyere unu. Welite n'obi unu elu. Na anyị ga-enye gị ekele oge niile na ebe niile, o nna dị nsọ, Chineke ji ike niile onye dị ụwa tụwa site na Kristi dị nwe anyị, onye mgbe o siri n'ọnwụ bilite gosiri onwe ya n'ebe ụmụazụ ya niile nọ, wee rụgo n'eluigwe ka ha na-ele ya anya, iji mee ka anyị keta oke n'ịbụ Chukwu nke ọ bụ. N'ihi nke ya anyị na-eso igwe ndị mmụọ ọma niile nke eluigwe na-eto ebube gị oge niile n'ukwe na onye mgbe o kwetere ka erunye ya n'ọnwụ nke o jiri aka ya wee nara, were achịcha ka ọ na-enye ekele nyawa ya, nyekwa ya ụmụazụ ya na-asị, naranụ nke ya, rienụ ya unu niile, nke ya bụ ahụ m nke a ga-edurunye maka unu.
otu ọkwa ka o si mee mgbe ha richara nri anyasị, o buru iko nsọ ka ọ na-enyekwa ekele bunye ya ụmụazụ ya na-asị, naranụ nke ya, ṅụọnụ ya unu niile, nke a bụ iko nsọ nke ọbara m, nke ọgbụgba ndụ ọhụrụ dị ebighị ebi. A ga-agba ya n'ihi unu na n'ihi imeriime mmadụ ka e were gbaghara njọ ga. Na-emenụ nke ya na ncheta kem. Ka anyị kwupụta n'ife omimi nke okwukwe anyị na-eme ugbu a. Nna, na ncheta nke ọnwụ na mbilite n'ọnwụ nke nwa gị, anyị ebunye gị achịcha nke ndụ na iko nsọ nke nzọpụta, na-enye gị ekele n'ihi na igwere anyị na ndị tosiri kwụrụ n'iru gị na-efe gị. Anyị ji umeanị arịọ ka m na-eketa oke na ahụ na ọbara Kristi bụrụ otu site na njikọ nke mmụọ nsọ. Nna, cheta nzukọ gị gazuru ụwa niile, mee ka ịhụnanya gị jupụta ya. Gọzie popu anyị bụ Leo na bishọp anyị Robert na ndị ofufe ọlta gị niile. Chetakwa ụmụnna ndị ji nchekwube were gaa n'ezumike nke ọnwụ, kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke ebube gị. Biko mere anyị niile ebere. Ka anyị soro Virgin Maria dị ngọzi, nne nke Chukwu, na ndị apọstụl dị ngọzi na ndị nsọ gị niile, ndị mere uche gị n'ụwa, were keta ndụ ebe ebe. Ka anyị sorokwa ha na-eto gị, na-edo gị ebube site na Jesu Kristi nwa gị. Ihe niile kere eke na-eso ya bụ Kristi, na-esikwa n'ime ya na n'aka ya, na ịdịkọ n'otu nke mmụọ nsọ, na-enye gị bụ Chukwu Nna ji ike niile, nsọpụrụ na otito niile, site n'ụwa n'ụwa niile.
sebụrụ ụwa na ajọ ife niile, were ebere nye udo n'oge nke anyị site n'inye aka ebere gị ka a zọpụta anyị na njọ oge niile. Anyị were gbanahụ nsogbu niile, were nchekwube dị nso na-atụ ya maka mbịaghachi nke onye nzọpụta anyị Jesu Kristi. Onye nwe anyị Jesu Kristi, ị gwara ndị apọstụl gị, udo ka m na-ahapụrụ unu, udo nke m ka m na-enye unu. Elekwana anya na njọ anyị ga kama lekwasị anya n'okwukwe nke nzukọ gị. Nye ya udo na ịdịkọ n'otu ka uche gị siri chọọ, gị bụ onye dị ndụ na-achị ebe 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 ebe. Udo nke ose bụrụ ụwa dịrị unu mgbe niile. Nyerịta na ibu na ekele nke udo. atụrụ nke Chukwu ụlọ onye na-egbochapụ njọ nke ụwa, ha dị ngọzi bụ ndị a kpọrọ n'oriri nke nwa atụrụ Chineke.
Ka anyị rịọ arịrịọ. Chineke onye nzọpụta anyị, chee ntị nụrụ arịrịọ anyị, biko nu were ihe omimi nke a kacha nsọ meenụ ka nzukọ gị gazuru ụwa niile nke bụ ahụ Kristi nwee ntụkwasị obi inweta otu ebube ahụ etubere Kristi onye bụ isi anyị. Anyị na-arịọ gị ihe ndị a site na Kristi onye nwe anyị. Utodri Jesu, second collection. Utodri Jesu, a parish announcement. Can they hear the announcement? In the family joy, ga ejunwayo, ga biamaka procession, and then other family members. Next week, the second collection will be for Father's Day remembrance. We count on your generosity. Thank you. Friday, June 6th, is the first Friday of the month, and we will have exposition of the Blessed Sacrament after the Masses at 8 a.m. and at 7:30 p.m. Both Masses will be bilingual. We invite everyone to join us in praying the 1,000 Hail Marys devotion on Saturday, June 14th, following the 8 a.m. Mass. Biko, jini nwayọ na-aga, anyị karụ na church. The flower circles from our garden are now available for dedication during the summer months. The minimum donation is $30. We have 45 circles available. To reserve yours, fill out the form in the bulletin. Anyone requesting a Mass intention, please call or visit our office at least 2 weeks in advance. You may book an intention now for any date during the year. The stipend may be given as the date gets closer. We regret to inform you that in accordance with the directives from the diocese, the Sunday 12:15 p.m. Mass will be discontinued. Also, the 1:30 p.m. Igbo Mass will be moved to 1 p.m. These directives will become effective starting the first week of July
In addition, in accordance with diocesan regulations, the Mass stipend will be increased to $20 beginning in July. On Friday, May 30th, during the 8 a.m. Mass, a parishioner's purse was stolen. She had left it in the area where the lectors sit. The thief, described as having dark skin, entered the church and took the purse. A photo of the suspect has been posted at the church entrance. Please be vigilant. Do not leave any valuables unattended. Sadly, we are no longer safe, not even in church. Please be sure to read Father Jose's letter in the bulletin and pick up the tablet newspaper. Otodri Jeso, the choir for procession. Otodri Jeso, the Christian mother, this is the first
Sunday of the month. So come for your special blessings. The Christian mothers. The choir. Otodri Jesu. Biko unu mana anyị na-akwado ime health fair ka anyị ga-eme na chọọchị ebe a. Ihe na discussions on financial freedom and the strategy for our people. A na-ekwu n'ihe kemgbe ekwurie last, Father mentioned last Sunday. Actually, it will be on the 14th of this month. But now that it is too sudden, community can be ready. He put at that day, especially now on Bosine, so Father's Day. So, our plan is 18 years. I get a 18 years altogether instead of this coming 14th of the month of this month. So that unequal sense na I get such a thing because we need to know what is going on Ibi. Especially most of us who were close to retirement. I am adding how to secure your retirement time and things like that. So I get very soon. I get fix another date. Everybody are there prepared because I got chalky emails. Oh, no, like we kept because the ndige lead the discussion. Some of them get secret from outside. So we need to fill up the venue
or our basement. Otodrijeso. Our general meeting on the 22nd of Sunday, the 22nd of June. All right, so let's see. On this week will be their birthday. Any birthdays? Okay, come on. Otodrijeso. Any anniversaries? Otodrijeso. Otodrijeso.
Otodri Jesu. Is anybody worshiping with us for the first time today? Is anyone worshiping with us for the first time? Okay, please. Obruna a licensed practical nurse, LPN. Nina Cholo, enwe olu dimma putrana Upper Manhattan. Please meet here, Sir Nebo, after. Somebody. Please meet Sir Nebo for it. Biko Abasa Chamas now. Ono mai hai neme today, right? Na family Lady Joy, may her soul rest in peace. Happy I epota today church service since after the first time since after the burial. So emecha baso kana inga bada na basement because I get refreshment na basement. Otodri Jesu biko kai kelekwe ndi nile nyara kana mass today ndi green will go the mass server, you know, and Father Donald. So I need to clear maka uziom ba this molu kurayoku I na mutihe diche. So happy Sunday everybody. Otodri Jesu. Okay, two. Right, we're going to make an equal charge for active participation. Thank you, ONUC. Thank you, everyone. It's been done. Jesus. Onye wanyi no nyero no. Ka Chukwu Chike niile gọzie ma chekwaba unu nna na nwa na mmụọ nsọ. Na banu n'udo misa gwụsịgo.